are not Igbo man. You were free. Let me tell you, were free. So nwoke ọbụla jụrụ I dey tell you 1,000,000%. 1,000,000%. Yeah, in megide as a woman. Ije mepe nwanyị yipi ye panty ye mepe ye pia ye ọhụ ọdịime. Gị confirm 100% that no gewa towara ime a ye mmụọ dị nwa. You later abandon that woman, abandon the ụmụaka. Iwe free. Ọ bụrụ nna gị mụrụ gị amụghọ gị n'ala Igbo. I'm going to allow us up in village before I left. Nwoke Igbo anaghị agbara nwa ya ọsọ. Ị ka oli ye na nwunye wicked ya choose again, but nwa ya ahụ ọ ga na-enye everything. O ji bụrụ nwa ya. That our sister, ya go no wa ajọ mmadụ. Ya go na ajọ mmadụ ka ọwụ. Ya go na ajọ mmadụ ka that our sister mgboro ka ngwa gị eziokwu. The only thing ji kwure na that woman with the best woman na o me ajọ mmadụ ọwụrụ. O me ihe ọjọ mmadụ ga-eme. You check it on that side where you must say that only our John Mado. Would that not yet stand for those in children now? The other one is 22 years. The last born is 16 years. And working Mahame one day, also no age a day. Nothing. That to show that woman the very honest, that is on one you call. So also no week he can deal without. I don't what that is again. The quados young week can wine deny wine here on is Zuzu. They make sure that na oye jekwe village ebe na yensi. I don't make one point before but ikwe he ko kucha ye. Osi ye kporo umu ye la bedie. Yezin he bahansi. That to show say nwanyị ahụ forget no na a na-ekwu na maybe the woman say that na nwanyị gbegotewe na gbedewa na age. No, I'm a young woman can make the same thing. You understand? But one thing I want to let our brothers, because this is a platform now, I know here at least we are 800 or something. Woki Igbo, me the be ready is umaka na Western world. Imani is umaka na Western world is too expensive. Na ibada wa Igbo. Je chon wan ye ga to wa ime there. Ebe we send €100, isi ona ebuye. Mbe we send €50, isi ona ebuye. Kedi show you know na yes children life. Because get one you may dump where one you're not looking. No, I'm not making an example I'm not making it. No, I'm making an example. €100, will not the best. No, I'm making an example because most of our brother here, you draw how why because I'm not France here. This case in 1 year and a year, I jam go me here a lot. Njua the guy say why? Or some that they or the easy. Na easy. Easy be why iji move mu abụọ mu atọ. Imam ji like ndị ọcha. Onye ọcha ga-apụta go say I'm not ready for now. Onye cha nwere ike mụ more like my director. Ofu nwa nwaanyị ka o nwere. Ọmụ more than that. But anytime one them jụrụ why you ofu nwa nwaanyị ka ị nwere. Osem that nine we here ncho. I don't hear decide that you cannot do more than that. Other. So ndị be anyị bụ ha tụwa nwaanyị ime ya ome ndị na-atụwa na Italy, tụwa na Germany, tụwa na UK, kehin again inside. At last, you cannot able to bear anything. You can't stand for your children. Tomorrow now, I feel we say that the woman says that na nega hafu si the one oge one togoro. Kangwa gezoku. Obon one is ucha one to putezie. Dazi abo. Obuzie okay okorobia. Ibara say BSC that now is my son or is my daughter. KB nurses all these days. So why people should stop that. If you are not ready, that you are not ready. You understand? Let me say one thing again, Chukwumeri, before you move to I need distance for relationship. And when my cousin in London, I borrowed me one day. Last year, ye pick a call. When I no voice of wine ni muno. Ngwe si na hafa. So you went in why you igwa ni nwere nwanne gị nwoke nnọkwa na abroad here. Kame na ekpa na o medi wo je nyem sign. Mgbe aghọta sign I continue asking you na pass na ko ka mmaka nwunye ga ị na-ezo. O we tinye ọnụ na edi asim na ọ bụrụkwa enyi ya nwaanyị o. Nọkwa nwunye mmadụ. Chai. Cherekwe. Ya m na-agwa gị ya. Chere na-agwa gị eziokwu. Chere na eweliwe. Kemgbe ihe a mere. This happened last year.
Yeah, me go. Yeah, me go. Na France or na No, Africa. the guy no na London. He's my cousin no na London. You understand? Oh, On my back so on a been a platform here. On a been a platform here kwa better oboge to be on a big you understand? I know. Chere no kam John go fufu. The guy onye Igbo. Ah, na gwa my cousin na asem ma onye Igbo. Nwaanyị ọnụ na ka ya onye Igbo. Confirm na. Chere ịkpọrọ ya na phone ya sị gị na enwere ebe ọ nọ. Ọ nọ na be ya see that na m na n'olu nwanyị so ị chọghị pass ya fo ka me na ekene. Eme na agbago nkata so Ya sị gị. yes, ọ na-enye m sign. So along that sign, mụ aghọta the sign ọkwa ịghọta. So wee na ekwukwe the thing o burezie phone dey close to him asị m na ọ bụrụ enyi m nwaanyị achọghị m ka gị na ke nwaanyị kwuo. M sị ya enyi gị ka he gị ọwụzi ọwụzi iburu olosho ọsị m bụ ọkwa nwunye mmadụ ọ gaghị ekwe ka gị na-ekwuo. Wee kụjazie. That means cheating na ụfọdụ ụmụ nwaanyị. So Chukwu mere ije why I'm making this that is ha na-cheat codedly. why I'm making this point here, marriage will lock. Ka m gwa gị eziokwu. Chukwu kpewe ekpere n'ụwa ama m na elube Chukwu mere ije. Listen to me, Chukwu mere. Ị mara iwu host. Ịnọ ihe anyị na-akọ. Ịnọ ihe anyị na-akọ m na-ele gị na-awụ ọchị gị. Si Chukwu ga-eti aka one day itibata na platform ya sị na gị chọrọ ịlụ nwaanyị so days. Anyị adịkwa happy. Dadị ka m ga-adị happy si yes. Ịbatago na the same club anyị nọ. Ka ịfụkwa ha na-afụ ọkwa ịghọta. So why m ji ekwu ihe a na marriage will lock. Ma ịlụrụ dewe na Nigeria. All lock. Ma ịlụrụ dewe na Europe here. All lock ka ị nwere. Ịlụta nke anaghị agba n'iro. Thank God for God. Ọkwa ịghọta. Ịlụtagodi nke na-agba n'iro. Gị na ịnọgodi na the same country gị na ịnọ. Nna ọ ga na-apịa ọkụ. Ọkwa ịghọta. Ka m gwa gị eziokwu. That my brother na-arụ na healthcare. Ọ sị bros na ya gwa m ndị a na-ara n'ime toilet na n'ime bedroom na ha aka nkụ na ọnwụ ọsọsọ ndị be anyị o blast and eweliwe chere Mr. Abba ebuliela agwa elu chere ka m jụọ gị Mr. Stanley. Let me land. Allow me land before you stop me. Let me land. So after the boy nkwuchedi okwu ahụ sị m na ọkwa nwunye mmadụ m kụja mgbe si ya mgbe gwa that na mma agwa mpaya because me na mpaya na-akpakwa sometimes ọ sị mba bros I thought maybe I trusted you. M sị keke ihe ji bi obodo oyibo ọ wụrụ nwunye mmadụ kenara m sị yirakwa nwunye mmadụ anyị arakwa nwunye go ọ dapụ n'ọchị ọ sị m na anya na-ara ni nwunye ka ara ya that ihe mere ewu that ya agaghị atụrụ m asị that ya na most of all these people ha meet ya n'ụzọ ya na ama na nwunye mmadụ ya na ha kpacha nkata echange contact na class ka anyị ga-amazi na nwunye mmadụ ya ga-agwa si mbere dis UK ya nọ na ya araba ya arago nwunye mmadụ ise ade ha niile ya njụọ ha the reason why ha mecha ha n'ala some of them na around aside in the sense that maybe di ha na enwe chance for them. So Chukwu mere ihe m na-achịkọwara gị na this point m make with that na ebugodi nwoke Igbo ị na-eje Nigeria or any country ị na-eje onye nwaanyị na-alụta yọba Chukwu nkere enigwe kere ana ka onye gị the right person onye ga-respect gị onye nwụba dị kwuru ụgwọ isi ya ọ ga-respect that mmanya na ụmụnna ihe niile ịkpọ bịa na eweliwe nwaanyị ahụ Mr. Stanley just iwu ike imutuzi ka m jụọ our sister anaghị. Okay, let me finish. Let me just give me 1 second. Let me just round up. So let me tell you so one thing na gwangwa with that now. Imana sometimes I feel that now. Imana na nwaanyị na-agba n'iru ịlọla the send their request biko. Imana I feel know some people ndị nọ na Nigeria na rodosi nrukan mba. Some of our sisters living abroad here nọ na bed ya na-arakwa dị otu n'isi. Ha nọ. Which is I've seen one in my eyes in my brother house, which is oji ụmụaka atọ nọ na bed ya. M jụkwa nwanne m nna ịdị shop ho marriage nke abroad ọ sị mba yeah, I will confirm from now and idea about obodo oyibo together. M see so here can na Peter na UK. Ọ sị ma who 40 here. No yid na some of this na di ha na akpa ha aka. Shifting to shifting. So ya na nweke ya fukwa ha nyekwe ya akụcharakwa. Na eme nke ya chọrọ ịlụ ọkwa ịghọta. So our brothers living abroad. Efilikwa na ndị nọ na Nigeria ka na-apịa nwunye ha. A na-apịakwa some of nwunye unu. Ọkwa ịghọta. So
unu bụkwa nkwụcha sure ụmụ nwoke ndị anụ Naijiria chere ụmụ nwoke ndị anụ obodo oyibo wit nwunye ha na-achị nwunye ha nọ nwunye ha nọ Naijiria na-achị ha ọchị fide na nke ha na ha nọ the same ị na-ekwu that na nwoke nwere ike nụrụ close with nwaanyị ya the same obodo oyibo ọ na-ara ya ihe igbugogwo na ya na-ara di ya amụ na nke nọ na my brother house ọ bụrụ obodo oyibo ka ya na di ya nọ ha ji ụmụ atọ and then ndị ọ sị na ya ara na ha la that is different people that showing that ihe better agwa m ya that yes stop him ga-agwa empire all promise him that he will not do it again ngwa na ọ na withdraw man back na ọ ajọ ihe ka ọ wụọ kwa ịghọta dịka emega ihe ọ dị afọ akpọkwala steeti ime ịkpọ steeti na ha sị ndị steeti no the boy nọ London ọ nọ UK ọ nọ London the boy is a young guy of 30 20 50 no Ruben 30 the boy just 27 plus now 27 plus ọ bịara as a student ọ sị that since mbụ ịgba ha titi ụzọ like ayibe asị mba na ya agaghị anọ without ịran so ndị na-afụcha free ụmụaka ndị single na-eme like this ha na-ekwe enye ha so ndị a nọ na di ndị na-alike ka ha pịachakwara ha but I promise na ọ ga-stop ya ọkwa ịghọta so ka bụrụ nwoke na-akụ shift to shift biko because ọ sị na ihe ụmụ nwaanyị a ihu na-akụ shift to shifting withdraw ya shift to shifting nwunye gị nidiri gị obodo oyibo a oyi na-atụ so afọ ụmụaka na-ebi ha aka ndị 20 something 30 years ya ha ga-anakwara gị nwunye gị withdraw ya shifting ndị a na-ebutu job ndị arụ night na-eme otu ihu nga ha big afọ ụmụ guys na iwe na-ewe ha na UK so that's all I want to say Chukwu mere ije anyị mụtụgo m